Wekenekwa mona biko kisi amate video na waka iska we na afia biko. Asim when you na biko pay attention to this voice note na just biko. Does it mean na on Anambra state government on a ha another ihe anu wana bottom? Because now after listening to this voice note yeah we echete mgbe monso ya kwuo about this incident anu men. After listening to this voice note, iya kabakwara ke mala na echekwa onwe ginche because now the system is not ready to help you. It is left for you to get in to help yourself because the system adokwa already. Akwa big man ka na echekwa keta anwa. Akwa big man ka na echete man to shame on all these people saying again na akwa daji ha no na etimkpu ya since na asu no again na. Ihe niile a na-asọ ụmụazị a na-eje agwọrọ ha ọgwụ na ha na-eje ajide mgbada na ha na-eme nke bịa nye Thanksgiving. Agwụgo m nchoba na ọdịs ndị dibịa anụnwa jide na ha na ndị anụnwa bụ gịnị na ọdịs bụ na ọha nwaso na contribute n'ihe a na-asị gị na ụmụazị na-agwọ na-eje alụ mgbada. Ọlụ akast go nwere ọzọ onye na-ejide mgbada kịta ụmụazị ha na-emezi ntọ ka ha na-atọ. Ụmụazị a na-atọzi mmadụ kịta abụrụ ọzọkwa pụtasị gị na na-atọ ọlụ. No cha. These children again are into bad business. What you have hanalu? Umaza agbala aka n'anya koto moto. And to you parents you cannot give account of what your child is doing. Manipulate na ya funa nwatakịrị a na-eme ihe kalili you as the father na-eme. I'm not against nwatakịrị ka nne na nne ya wo. Because every child will come where care. Mana for you as a father, as a mother, nwa gị nwoke mana nwere ihe ọ na-alụ ịgbakọgodo ihe niile ọ na-alụ you cannot be able to afford him iPhone 15 mana nwa gị na-eti ụgbọala 4 tire na-use iPhone 16 ịmago na-eyi akwa ya bụ oyiri akwa pụta ife ofu shirt worth 100,000 can't you ask your child na kedu ihe ị na-alụ ịgbakọ business that child na-eme business ya from capital to profit is not up to 3 million. Now this boy na-eme ihe 20 million, na-eme ihe 10 million. You cannot ask question. This is where we have failed it. Some of us have failed it as parents, as sisters, as brothers. Then chekwulu nwo dibia ogbanofu anwa julu na Anambra state keta. Ana kwado na Thanksgiving here and there. Nobody is willing to ask question. Oya na apụta agbapụ n'ụlọ ụka sị gị na church emena ha nka mana every church demands accountability from you. Every church, church, they must demand accountability from you. Ime ihe na kwesịrị ime. The pastor, the reverend, will call you to order na how far? How manage? Kedebe nke asị. This month na anya kede ihe na alụ. Onye ọgba ya bụ question ha lipụ ọsọ. Sị gị na nwoke eme ha nka, nwoke eme ha nke ọzọ, nwoke eme ha ọzọ. Mana digine they don't want to be responsible and be accountable. The reason our society doing only high on here today is that now nobody will tell me what you go do. Man, indeed nobody will tell you what you go do, but you don't know what you are doing. That is where the problem is. This voice note has been trending since the day before yesterday. Man, I get quanti again. Ask one can share here, but my candidate number ya get one anti again because again in agba. Of again in a pan annual yaganagi bikono. Don't look ebe they're very careful. They're very careful. Be adoko mazima. Dina bitecha lega hajwe go kite 3 years ago na lorolo are doing everything can make question again man if you feel la promise na ega ha megene na ewetekwala ya. Ha chọkwa ime ebe o si bata mana ihe megene si bute ka elibe. So bikono get into this voice note kono no. Amahom na soludo biko. Do everything within your power to contain this voice in Anambra State. Gordon. Na agbazie ndị a mụ afụ na okwu echenji go. Ndọba na agbasa gị ma ndị anya n'ebe ọgana si bere side a n'ebe mmadụ ka ọ dị ndụ. Eziokwu. Na atịkwa m ya 10,300,000. Nsi na akaụntụ kwụọ ọhụrụ nyefe ego. Mana ọ bụrụ inye ego bụ isiokwu enwere ndị nyere ego egbukwalụ egbu. Fada nwakwuo most 20 million. Ewu kata mmadụ ma ndị a na-enwe owelu dị ebe a egbuo atụnye nwa something na 17th ọ bụrụ oyi 18th 19th ma mgbe ha na-akwada beta agụme ebe ha na-ebu nso bacha mba o nwere ndị ya bụ ọbụla egwu atụba fafa asị na nwere ike idictate ebe a achọrọ ha eme ha mara Anambra enwe dị security na na-eme onye isi fapụta sịkwado na
na ọ chọkwara na irelize mana ọ chọ igosi ebumọ nsọ na ya na ya bụrụ na fa na-afụ ya steady. And the second gwakwuo that na n'ihe eji gbu ya nkịtị bụ na maka anọ fada mana na ha chọzi igosi ihe akpọ mara na ha nwere flagship akpọ ndị otu asị na ebe ọ bụ onye kampụ ọbụla ihe mere asị dị enweta ebumọ nsọ na ndụ chụfụ ụmụ kirikiri ụmụazị bụ egbe a ụmụ ihe ụmụazị na-eme na ha na-eme yahoo ọ bụkwa yahoo ọnwa kidnapping nke ụmụazị ya basụ ịtụ ụmụazị etu yahoo anụnwa yiri iPhone 13 na-eme I was there na-akpọ ma their girlfriends na anọgide ha nọ 19th 20th 21 22 23 n'ọfịa ejere toilet eliro nne awụrụ arụ atara atụ amakwa na mmadụ na-anọ mbọsị nọ n'ụlọ ọkụ mmadụ sị na ọ nọ 3 days ejere toilet once m sị na asị amara m na ihe a dị possible ọkụ na 25th si na-efozi 25th akpọpụta maka ọ ga-esi akpọpụta mmadụ asị gwa ya move ife na-ama tabatatabata agba the person ndị mpụta echigidogo m ehicha ebe a si na-ehicha pụọ ada m ekwuzi maka business not pick of my business ada m ekwu maka my parents ada m ekwu and maka this boy nwere Dubai Estate ya na bed mana a na-achọ bed since 1 month akpọbara ọkpọ nothing wee na-adị ka esi egbu mmadụ nna ifu ka esi ele pass my brother ifu ka esi ele ihe a na one boy chi ịgba ọsọ ebe onye ụbọchị achịkọrọ anyị ọnụ njụbi ọsọ ma ọ nọgo 20 something days de na onye na ya sobi ebe a na-agbagbu gị ịghọtago na ọnụ ụtụ asị mpụta asị m na gị mana emechila anya ya sinsi ya asị m na gara asị da fada mụ na ya na-edi nọ ka anyị kpekata gị ekpere ebe a ekpesikwa ọdịkwa ka Chineke enweghị ihe ọ na-alụ ekpesikwa ebidokwa n'ihe Chineke God and ada ekwu okwu so anyị megide gị asịkwa esolu njide ma ọsọ jide ma gagide ha pụta n'iru nke fa ọfịa ka fa nọ ya ụba asị anyị na anyị eti anyị na boot Venza na ebe ọ na-ebugide wit Venza mụ na fada na isi na moto a amepere m buutu nlitu onye alụzi ya dị Venza na ba nchọghị ịgụtakwa onye nwee Venza na fa mbịasị ebe ewere buo m ụlọ wit Venza nsigodu ka m dị shọ ka ndị nwekwa ike ha nwere nke ha na-ebulu pụwa n'ụzọ mụnye dị moto ọkụ ndị agba ọkụ n'ime moto chiyọtago so before ị na-agba anyị buruzie gagide n'ọfịa gwagide ọfịa na-anụma na ebe ị nọwa ọfịa wagide dị stick forest obodo nwezi ebe elu kwụsị anyị mepee but si m mmeki afọ dị na Venza ebuli ya naba awa gbazie ebe fagba ma mechie but fada sị m ka ọnya ka wee chọgide ụzọ ebe anyị ga-erute ebe a na Paris ya dịka ebe afta 1 nke ụtụ wee wagide ofe wee chọgide ụzọ wee fụzi ụzọ isi ya ka anyị gaba Ọka n'ọbe m ọsị m ka anyị gaba na Ụmụdịọka na Paris ebe a ka anyị nọ owu na ebumọ nsọ fa nọ na adoration ha mepụtara ekpere about us ndị mmadụ gbabụ ọsọ mgbe speed anyị jikwa bata de akpọpụtazi anyị n'ọta ebe a from there akpọgozi anyị n'ụwa arụ wee na kalidon ọkụ maka ụnụ na-awụ ọfịa dịka biznes dịdara anaghị m eji ka nwa ọhịa because of ekpam inspection nsịrị nna ka m bịakwa and isi ka ịdị mmadụ eburu onye ọkwa ya I am decide kwa isi iji skọp amagara decide amara ya zere ka mmepe factory ka ọ na-ekip m busy because ọ nwụ ya na-eme na ebe ebe a na-eji awọ ya achọta ego nna sọrọ ka ịfụkwa helo nwanne gị akpọgodo m nke a n'obodo oyibo ndị wisdom afụgodo tim wee kpọọ na-etiso mkpu ọkwa m ọya kpọnsins na ọmịsị nke mmụ na ọkwa dị m na mmadụ fụrụ m chọkwa Anambra makwa mma etu a ka ọ nọ congratulations for ndị haus ịma ụlọ haus memba ebulu n'Ọnịcha North enwefa kpọrọ m na-asị m na onwe emi kli ogele ebe anyị jụrụ excursion onye mmadụ nwekwa kli o asị m na gọvanọ kwu anọ m igwere ebe na gọvanọ kwu na nwere ihe ọmụọ ya eme nwunye dị manụ tinye na fon ọ naghị ede na-asị m biko na onwe anything m ma-agwa nwefa m ka ndị akpụkpọ 20 million so ndị akụ 20 million ọ na gafa mụrụ na mgbada gafa bụ mgbe fa ji mazi ya na mgbada fa akụchi ofe ịpụọzi anything till today and gọvanọ wee na spika na Anambra bụ joke mana spika na ekpo mgbe sị m na nsogbu dị ọsị m na manye nwere single track na Anambra na gọvanọ na-eche ndị osi Abuja ka adịa trak ya ka nwale ebe dị fada na ebe anyị nwa nọ anyị nwere ọbụla Anambra notice egbe mmụọ nsọ kpọzie gọvanọ Enugu steeti abụrụ m na gọvanọ Enugu steeti a na-alụ ajọ ọrụ dị mụ na-adị okwu ụgbọala wee bọdọ ebe a wee trak ebe anyị nọ wee bụrụ na rum aka mmakọta plen agba n'elu aka m nwere ebe a na-eme ụdị ha bụ ihe ala saịd abụrụ m na ọ batakwugo ọka ebe a plen ugbu a na-asị fada
ịfada na-asị na ihe adịkwa ka airport ụlọ nsị ịmara ebe anyị nọ bụrụ uru na ebe a uru na ebe a ọbụkwa na-ebulu anyị zoo ezo ịmara onye nwere ewere mmadụ tii na room mana nke a bụ na anyị nọ n'ime ọfịa a na-arụ ọrụ ya ka organization ha nwere ma cook nwee ndị na-esi nne maka egwu na-atụ m mmadụ eme m poison na side uru ma pụta na-achala na isi rum a ịpụta achala si epụta ịgbagharịa so ebe a airport ahụ ọ dị right then gọvanọ Imo Enugu steeti wee sịbịa ndị polisi Anambra ha bazie jee rescue anyị mmeze ndị elu gị dị etin na vidio kọba ndị polisi ndị Anambra wee sị na fa ama mba n'ọfịa na fa adaba n'ọfịa ọkwa divine grace of God ifu ka esi egbu mmadụ ebe a ifu ka ndị a si egbu mmadụ ọkwa ndị amabata ihe mefe atrak bụ nnukwu moto ịghọtago n'etu Anambra dị kịta bụ mmadụ ide eche ofu ya ọya agwụgwọlụ ọkwa sie na nna anyagharị nwa mmadụ si ya ga-agba m na si na ma ọkụ nsị hapụkwa ndị eji na-ejere onwe m I'm telling you, ọkwa ihe mgbasa etu a na-agba ihe agbasa ndị chu ofu ngwongwo moto because anyị nwee buru nwere onye ma anyị ha na-aga ndị mgbe ha ji apụta operation bụ 7 o'clock so 7 till 8:30 and ha nwere kampụ dị iche iche ihe ha na-agba old road a bụ South Africa ha jee South Africa and ma mma ịkwụsịnata ka igwe anything ebulu ọya so ọ dị risky ịgba from 7 o'clock till 8:30 or 9 in the morning no n'abalị ụzọ na-adị busy mgbe ụzọ ka ha na-ebu ndị mmadụ so ọka mma na the best thing bụ 6 o'clock 6:30 mmadụ abaa bịa ọ na-enwe ihe megide ka ife oge n'abalị enwe ndidi ebe 11-12 imuvu mgbe ha ma nọzi n'ụzọ eziokwu onye afụsịalụ m nke a fada ha nwa na omume gị ọ tụbazi egwu ọ ga-ezi gburu fada mata bụ Amerịka ka o si bata onye oju ụtụrụ onye gbatasịa fuel na blọkin dos nyenwa na ihe dịbụ St. Kizito skuulu ndị Katọlik a so ọ na-agwazi onye ya esi nri maka ụmụazị ka o wee mee ha welkọm si ya na ọkwa ndị fada dị moto pọnụa gbagota gbabazie egbe nyanwa ọ dị ya ka ofim ya ọ dịka ọ ghọtara na Anambra adịgo ndị ya na ya nọ gbafelu ọsọ nyanwa ịmụgonu ọbụ asọ n'agha ebuli ewuti motie Highland anya bụ motie mana my own anger bụ ihe niile a na-eme na Anambra steeti polisi adịghị eme anything director DSS wee sị m afadịkwana willing to work nọ na ego adịrọ anyị getting me and na December abata na-enwe ndị SND na the whole Nigeria the whole state na Nigeria SND kwu ndị ya ala Anambra afa nọ 2 days ebe a gọvanọ kwuo na nwere ego fuel fa anachi ebe back and in other states na iwelu Enugu ile kene gọvanọ Enugu steeti my brother na ama na-adị ekwu okwu mana ọgwụgwa nke anyị debere ebe asị na ọparọt na ọ bụ prọfesọ na-akụ n'asụsụ oyibo na enwe ebe anyị batara na gọọmenti haus na duplex efu duplex dịka bụrụ telivishọn ihe niile na-eme n'Enugu steeti a na-afụ ya dị the whole tracking everything ihe niile gbasara ya ebe a ka a ma-egosi anyị na ebe anyị nọ n'ọfịa maka emegide ese ka ewere air strike ebe mmụọ nsọ na-asị na-enwe ike gbagbuo ma ndị akafa dị ọcha ndị eji na ndị mmadụ anyị ike kenesi anyị ike Soludo wee jilu mmadụ na-egwu egwu na Anambra a na-egbu mmadụ ọkwa na njele ha nwee God's divine grace of God pụta ọkwa etu ejikwara na masị oroma a na